Ego. Ehi ya dọrọ mma. Ife ihe am na tukita adọrọ mma. Gịnị mere? Nye ngisi ka m bịakwute gị ka m gwa gị. Ka ịgwa nwa gị nwoke ya hapụrụ nwunye m aka. Maka chi ya bụ na hapụrụ nwunye m aka. Mmekwa ebela bụla emi n'ụkọ ọ na-ehi sora n'ime klaasị. O ruo na nke otu a. Ele n'otu mmechi gịnị bụ isiokwu gwanụ m gịnị ka o mee? Ị ga-agwa nwa gị nwoke ya hapụrụ nwunye m aka. Ya ziwere nwunye m zeelu m ka m gbakwa gị agwa. La mundi kwa very stingy abụrụ kwada ịkụ ibi. Mmekwa aka ụta nwere ibi donyerie. 5G network oburu ya na-akpagharị. Gbakwa ya zere nwunye m. Gbakwa ya. Biko iwe ga-adịla ọkụ. Ihe isi m gwakwa ya dọọ ya ọdụ. Dọọnụ m anya ihe m ga-agwa nwa m. Ma na m dụba ya ọdụ. Ma ama ihe m ga-agwa ya. Na ka ngwa gị enwere m ụdị ohere ahụ kịta. Ohere ihe irekwu na nwere ụdị ohere ahụ kịta. Nye ntị ka bịakwute gị ka egbe efọ enu dem nnachata azụ ebe a. Ma rapụrụ nwunye m aka. Ọ bụrụ nwunye m mkpọrọ gị nwa. Aka m niile m na-aṅụ na ọtụtụ abalị a ga-abụ west ka nwekwa gị agwa. Ị ga-ebuli m. Ị ga-ebuli m. Ese. Eziokwu m niile maka Chineke ibulipụ m. Ama m na ị nwere idea. Maka na ị nwere idea ọ ga-adịrịrị di ya. Ego nnachata azụ ebe a ọ ga-adịkwa mma. Ego nnachata azụ ebe a ọ ga-adịkwa mma. Agwa gị ndụ adị. Nnachata azụ ọ ga-adị mma. Papa ụwa agaghị egbu m n'ala. Ị hụrụ skuulu a na-ekwo ebe. Aga m achọtụ mmeje kwụsị ya bụ nwatakịrị. Ama m otu skuulu ibe ya ọbụbe agụụ ya. Ọ bụ na ị chọrọ na ọ ntachi anya ma ọ anya ụfụ ga-eme ka ọ mụọ ya dị ihe a. Ime jealousy nwere ike ime nwaanyị akpọ ọdị agwa. Njideka ma ọ bụ ntachi anya o ma ọ bụ ntachi imi o ma ọ bụ ntachi ezinụlọ ma ọ bụ ntachi ọsa nke dị n'Enugu steeti achọghị m ịma ihe ọbụla ọ sọrọ ya tachie ọkwe na aghọta achọrọ m ịma mana ọ gwa m ihe niile mee na skuul dịka ọ na-abata. Gịnị ka ọ gwara gị? Ọ sị na ebumnobi ya bụ imegide Filo onye dee aha ya n'akwụkwọ ọnụ na akwụkwọ taa maka na o mee mkpọtụ. Onye isi wee nye ya ntaramahụhụ pịakwa ya ihe dị n'elu ya. Ọ bụ na onwe ihe ọzọ bụ n'obi. Ebumnobi ya ka o megide Filo ka o wee megide Filo. Onye ga-agwa ụdị okwu a na ya gịnị ma imegidezi Filo ya wee kparịa m n'ụlọ akwụkwọ kparịa m ka o mekere ekushi asị na m awụghọ mmadụ mgbe o nwere ihe obi ime ụdị ihe a n'ihu ọha niile n'ebe m nọ gị ọzọ ka ọ na-aga emefọ n'ogede ka ụgbọ ego gị ahụ na-aga emefọ onye ka o che na ọwụ sef ịmago nwaanyị na ntachi anya na anya ọkụ a gbasara ya o nwere anya ọkụ o nwere anya odudo ma o nwere anya 430 ma sọgodi enwe anya atụrụ achọ dị m ịma ọkweghị nga m nọ ana m agara onwe m aṅụkwa m obi nwere m obi o nwere m obi sarịsarị obi mmiri obi m dị ka obi ụmụaka achọkwa m ka mmadụ bịa echi ya bịa bụrụ ogbochi nyere m otu a m na-esi mberede n'ụlọ akwụkwọ mụ na ụmụ skuulu ibe m ndị klaasị m dịọra dị m na mmana anyị nọ na-atụrụwa swel obiọma na-akpa ka ọ wụzie Eliza mụ na Eliza onye ọbụla anyị na-egwuriwa egwu anyị gwụsi egwu ma larụ onwe m ọ karala m mma karịa mmadụ ịga were ewu ya akpụkpọ agụ na ahụ deme n'ụlọ nwere ike nwezi mbọsị ntị kpaso iwe ya were oshishi bigbuo m ma were mma magbuo m even mma m sef adụkwu ha save n'aka ya ọ wụdị onye isi m ka nga m na ya na-atụrụ igbo ihe ọbụla just ya nọrọ onwe ka m nọrọ onwe m biko mana baba ụwa cherekwa ka m jụọ gị echebu m na ụgbọ ego nwaanyị hụrụ n'anya onye kacha alaiki na vileji a niile kezi ihe mere nwaanyị m fụrụ n'anya mbụ I get am before no be property onye m fụrụ n'anya mbụ ọ bụrụ ọzọ ugbu a nwa na-eme ntụgharị ahụbụrụ m n'anya before dịka ishirikwu mana ugbu a ịhụ nga m hụrụ ya n'imi ahụzi m ya n'anya in fact ịma ihe mere ihe mụ na gị nọ nga ekwu obego so onye ọbụla just I don't want to achọghị m ikwu anything gbasara that girl again na ndụ m baba ụwa otu si ahapụ m
Anyị akọchabekwa o. Papa, no me Charlie there, eh? I want him for one. My novel of the Goyakata. I don't need my walker. No little Goyakata. No, I can't really Charlie. Rules of the Charlie. Omoga kwa mane gwara me aketa. Bi mo no mane Charlie lihi bia bia yiwa agbako ekwe. Na ho kam otere nwoke. Ole ihe na-aga ekiti gị na Maazị Ọjị. Asị Maazị Ọjị bịara nga. Gịnị ka ọ gwara gị mgbe ọ bịara? Maazị Ọjị bịara nga. Ihe ọ gwara m. Ị na-ajụ m ihe ọ gwara m. Enweghị ihe ọbụla Maazị Ọjị kwuru nga ọ tụgidere gị ashị. Akwụna ahụ na ya. Imuni ya nne kumba m na sike mgbe ụfọdụ na ikwesịrị ịza nne. Hi kwesịrị ịwacha otu zoo ebe ya na-azụ ụmụ anụmanụ dị ka gị wuru onye isi nga ahụ. Because otu ichekwu ka abụrụ otu nne kwesịrị ichekwu ka. Mmadụ si ebe ochie gara ka eji bida gara otu aba bata na family gị sị na nwa gị mere nke a na nwa gị mere nke ọzọ. Isiri ka ị confirm ọ from nwa gị nwoke ahụ ma okpogoro nwa gị jụọ ya ajụjụ because ma nwe m pịam gị kweta n'ihe niile okwu. Ihe niile ahụ okwu gị chọta ahụ kweta. Mme bụ nne m ka ị lechara sị m rụmụ nọ na zoo. Nwa na agara ka ebie bịa ngala mụ okwucha ihe o kwuru mụ kwete. Olee ihe ga-eji agị m ekwete? Ebe iwu mkpi na-agbara ọha ị ga-abịada akụkụ aga n'ụlọ ya. Ele ihe ịtụ aga ụzọ odo. Mmike gịnị ihe nọ n'ime Ọgọsta wasị? Ele ihe nọ n'ime Ọgọsta m na-ahụbeghị mbụ. Mkpọkọrọ Ọgọsta m nọ nwatakịrị na-abrọsh ebe m nọ. Ọgọsta na-akrọsh ndị n'ime ndụ m na-akrọsh mgbe ọrịa na-akrọsh enye m signal. Yara ire ọra n'elu ya ga-ekwe ara elu. Ya ratuo. Agbọbịa bịara skuul bụ iri m na-asịkwa ihe enyi na-ara ratuo okwe na ịnọ na di. Si ya lekwe dị ka iji ire rapụ ọmọdụ na di nwatakịrị kpụrụ ire mgbe ụlọ ọkpụ ire n'ọnụ. Agbọbịa kpụ ire. Na-esikwa ewe na si asị m na ahụpụ. Onye abịara bịa akọla gị sị gị ihe na-akọ gị akpekwakwula iwewe m o. Baba ụwa ihere na-emegbuola m. Ị ka nnọọ nnesi ịchọdịbụrụ onwe m uru. Ịhụ n'ụlọ akwụkwọ onye bidoro gawa ugbu a ịgụgịla eke mbụ nwa asambodo mara mma na ya. Ị hụrụ ke gịla ụmụ ebiri m na-agụ ma ụmụ agadi nwaanyị eze gwụrụ n'ọnụ ndị na-ada atapụli atụ. Ị ga-akwụsịrịrị ya. Upe ma biko hapụtala ebe ị chere ịga. Don't give me an empty threat. Mike ga-akwụsị skuul mkpebigwere si na m ga-awụrịrị Chikobi of our time. Ma ihe o take him to decide to go to that school. Ndị wetara ihe asai baiga school onye ọbụla gụma ka egotote si agbakọ na-ewepụ. Ọwa mmadụ ihe ka m ga-akwụsị ya. Nwụchi ka iwọk. Ama na onye ga-akwụrụ n'ụgwọ. Akwụọla. Ego ole ka ị na-akwụ ihe ọwụ. Akwụla aga m na-eji aka m akwụrụ onwe m ụgwọ. In fact from taa gawa ihe ọbụla gbasara m wepụ aka na ya. Na nwanwo na-efu efu na abakasị ma wepụ aka ebe m nọ. Ka Chineke ji aka echewere m ọbara uru niile echere m. Akwụzirila onye agụụ. Nke ole mere ya rịpa. Ebe ihe mere ihe ole mere m. Nne ga-amụ nwa ga-azụ nwa ya. Onye mụta ya zụọ. Onye agụụ ị na-aba mgbe ị ga-azụ onwe m. Ọkwa anyị ịkpataliri efulefu nwa mkpi na-agbụ ụmụ nwaanyị ịgbada agba ndị mmadụ ukwu ihere megbuo m. Omobi na-agba m gaa n'ụlọ n'ụdị obi na-agba m n'ụlọ mụrụ mgbawa m aka. Ele ihe m ga-eji aka nna gị nọ n'ili obi na-agba ya. Achọrọ m ịgbawa ya nwụọ. Egbuola nke Ebido n'isi. aya. Ọgwụ a na-ebido. Ọ mịka m dọmụ ebido ịmakwana gama. Ngọnụ so ha danọ m ya. Ndị be anyị omenụ. Chọrọ ị ga-awọ ọchị ka ya gba m ihe a. Ana m awụ ọchị gị mgba na-eme.
Hey! Okay, gara la line. Okay, gara la line. Come on, shoe. Awa aka gị lashi atazụ. Okay, gara la line. Inwe idea. Come here, shoe mo now. Asị na ị nwere idea mana ọ ga-adị die. Ị nwere idea. Ngwa ka o mere tọ. Tọkwa ya ahụ ka anwarị mma. Ụbọchị ike na-eshi eme. Ana ma watch kwa. Ebe nne gị ọwụ onye Owere. Elebe egwe. Ị ga-ada na ha ịkwa mgbe ị ga-eji ada. Kafara anya. Ọzọ ọwụkwụ m. Sandalili, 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 sanda question. Abụ m dọkịta n'ime ala nna. Yes, Hey, onye ọbụla ma onye mbụ. Yes, sir. If you look me up and down, you will know that is true. Oh, sandalili, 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 sandalili. Sandalili, sanda question. Abụ m ọmalịcha n'ime anị nna. Ọmalịcha. Onye ọbụla ma onye mbụ. Ama m onye Igbo. If you look me up and down, Uh-huh. you will know that is true. Hey baby, sandalili, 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 sandalili. Amụsị ọcha elekwana ihe ga-akpọ nọnsensị nka ka a ga-akpọ ihe omere ụgbọ atọ nda faya gị ọgbagbuola gị agbagbuo ọmụ ka ị na-ji ịhụ nọsensị a ihe mgbe onye isi ji maka ya pọnish m tọkwa ya ka m gwakwa gị ọkwa ịhụ n'ala m ga-emegide gị ihe n'ụwa gị hụ ebe ọ nọ mgbe akwụkwọ nsọ nke a mere nwa obere next time me gị ga-eme gị Okay, shut up. N'ọnụ mechie. Listen, let me tell you. Ife m na-achọ ịgwa kịta. Ife ị na-achọ na-arụ m. Ọkwa ife ị na-achọ na-arụ m, ị ga-enweta ya. Dolu nwa arụ a na-egbalụ m ọsọ. Gbabakwa ka okwe ya ịra, m na-agwakwa ya o. Ana m fe ezekwa, respect ka m na-enyekwa gị, raa m aka o. ọkwefu na ọ na-akwanyere m ugwu ọkwa ugwu ka ọ na-akwanyere m wee na-ahapụga gị ịnwa anya anwa akụkọ ifuru gị nke enwe hụ gba nke obere aga m emegwa gị obi na skuulu akwa n'obodo a na-emegide gị otu a gị mmewa gị obi gị ekwego mmewa gị ọchị a na-emewa gị ọchị atụba awụsa ka egwu nwaanyị ịma ọsọ ndị owendị anya bụ usu na-agbabịa bụ usu na-agbabịa bụ usu na-agbabịa bụ usu Absolute tranquility! Absolute tranquility! Absolute tranquility! Oya, back to your classroom. Yes, sir. What is the meaning of this horrendous act? What is the meaning of this horrendous act? Ụmụaka a ga-ekwe mmadụ zuru ike. This is a horrendous act. Absolute tranquility. lawazie na-agbasala na lekwe ka iso ma ala galekwechi ejiele masị akụziri taa nwedị ihe m ghọtara aghọtara masị ga-ehepụta m out sọvọrọ m masị elekwe nke m ga-ehepụ gị out na-agbasala skuulu ọ nga ka ị ga-asọbịa lee ihe na-akwụrụ ị kwesịrị ịlawa gasịrị di gị nri gị soro m fere ka ụkpala na-achọ achịje gị ma lọtaga be nna alụbe m di o ele ihe ọjọọ wụọrọ gị ihe ahụ dị ha wụdụdi biko nna m bịakwa nke ịkụziere m masị Chineke nna biko kwe ime ihe mere nụ biko akwa nwere ihe imege nke ụgba anụghọ m na ya anụghọ m na ya ya just small arithmetic biko biko pụgodo ebe a jọọ bịa n'ụlọ biko kwanụ o bịa ịnụ bịa ịnọkwa na-ekuzi mas just obere mas
Mama Baba wadalụ o. Nwaanyị ọma. Ka ka unu mee? Anyị dị mma. Nke anyị chọtara anyị. Ebu m ife ndị nụwa wee bịa. Ngị maka m butelie. Achọ m ka iwele a na-ene ndụ anya. Ma the major thing m ji wee bulie wee bịa bụ ka m yọọ gị. Ka ihe ọlụ m Baba ụwa nwa ya. Afọ m ya n'anya, ya nwafukwu m n'anya anyway. M wee sị ka ihe ọnya ka nwata nwaanyị ọzọ yala iwepịa iru n'ebe m nọ. Ịghọtago, mụ na ya na-akwado ọnụnụ. Ọnya ka m ji sị ka m bịa ka m yọọ gị ka ị yala ikwe ka nwata nwaanyị ọzọ wepịa iru n'ebe m nọ. I kwuru ebe a kịta anụnwa na ị fụrụ ya n'anya, ya onwe ya fụkwa ogu n'anya. Ọ bụrụ na unu fụrụ onwe unu n'anya, ka ekwenụ ka nwaanyị ọzọ ga-esi wee bịa kpọpụ ya n'aka gị. Ọ dị ka ịghọtasịrị ife m na-ekwu. Ana m akọwa na ụmụ agbọghọ erika n'obodo a. Ndị ọnọ na di achọkwu di anọkwu. Ndị ọnọ na di achọ di ino. So achọrọ m a situation where a ga-anọkata ọdayalịba onwe ndị ga na-ewepụ anya n'ebe m nọ. Ọ ka ihe ọlụ m ya si nnie ka ijide talụ m ya jidesie enyi ike. Daalụ. Ama m na o nwere ike ife ị ga na-eche n'obi kịta anụnwa ga-abụ kedụkwanụ ịma na ụmụ nwoke na-akwụ ụgwọ nwaanyị. So ị ga na-eche kịta asị kedu ka nwa m ga-esi wee mee nwa m enwele ego. Ego abụrụ the issue. Ego abụrụ the problem, it's never the issue. Ụmụnne m zu ka eme fancha niile nọ London, ọsọ mụnwa nọ n'obodo a. Ife nji wee nọdụ obodo a bụ na fa achọ nnụa di ka mụ na di m yele gbagotebezie. So ife na-achịkọwala bụ na mụ na nwaanyị nụrụ ana tata, anyị nụrụ ana mkpọli ya jebe London. Mkpọlụrụ anya lue London. Mmụsịsịbalị a ụmụ niile dị m n'afa. Mmụsịsị a ụmụ ka nna amụ ka ị na-abịa, nna amụ ị na-abịa, nna amụ ị na-abịa. Bịa n'anya ọmụgọ. Mma gị kwanụ maka nwaanyị m ọnụ nwa ọ bụ nne ya na-abịa ọmụgwọ. Nne na-abịa ọmụgwọ nke ikwu bụ eziokwu, mana achọ m ka nne ndị be di m anya ọfụma. At least ama m na ije nụrụ London, if you nụrụ anything like London. Achọ m ka ị bịa London. Mma m na-anọli London anọlịnụ. Ịghọtago, ma mụ achọ ka nke nwa bịakwue ka ifili inwe the feeling. Ewo etu a ka ọ dị. Nwaanyị na-ahụ nsọ ya n'elu ụwa gazi a. Ọwụ mmiri aka ọkụ ị ga-eme ya ka ọ nwere otu o si dị ka ewekwana iwe. Ịgafeela ime nwa ọhịa na chi. No, you don't say a thing like that. Ọ gị ga na-agwazi m arụ m. Na m agafeghị ịmụ nwa na m ada afụzi period m. How? Ka ị da na-afụ nke ya sị m na m ada afụ nke m. So ejizi mbabụ wee mee gịnị ma ọ bụ na m ada afụ period m. Ị nọrọkwa ya nne. Ị ga-atụ nwa ime. Ka ife mmiri ejichi m iche na mụ na ya bụ ọgbọ. Mụ na ya bụrụ n'ọgbọ n'ụlọ ya ọ ife ị na-elo. Amakwana m ihe m na-ekwu mana asịkwa ka uwe nke ọgbọ. Amaara m na ọnwụ na m toge tụfe m gị ofe. Mana ọwụ ihe anyị na-ekwu. Ị bịara zie m ozi ka m zie nwa m akwa ya. Anọ na m. Ma ọ lọta. Ọ natazie nya onne ka ọ na London asọrọ ị chọrọ ije London. Ekwu ebe m okwu London. Maka ị ga-ala London ruo. Anyị ga-ama. Kịta ka ị batala ya. M ga-alaiki ka ị bịa London. So ọ bụ na Baba wee jesi abata. Idolu nwa arụ a na-egwe ya sị na m ọbịa. Filo. Ịgbọrọ na Filo ọmaga onye ọ bụ. Afa gị bụ Filo. Philomena, but in a short form a na-akpọ m Filo. Onye nwa na-akpọnarịkwu m Filo a. Filo mere n'ala. Philomena. Philomena. Mana ya nwa na-akpọzi m Filo in short form maka love o nwere n'ebe m nọ. So echezina na mụ na ya bụ ọgbọ, onye anyị abụrụ ọgbọ. M ga-amụlụ nwa ya ụmụ ọ chọrọ. Onne. And ị ga-abịakwa n'ọmụgwọ as long as m na-amụ nwa bịa ọmụgwọ. Lekwanụ m anya n'elu ụwa nke anyị bịara biko. Ọ tụkwa m n'anya otu nwaanyị oke ibiri kawagele nka shiji aka ya achọ nwoke abịa buru ngwongwo na ngwongwo butere m. Agadi m eri ọkwụgbu. Baba ụwa lo ebe ọ na-achọghị iburu ihe elawa. Baba ụwa lo ha ala ya mara ebe o chere hụ Filo omenala ahụ. Ya eji nwayọ buru ihe niile a gakwuru Filo omenala ka m were ndụ mmiri ihe ya kwa nsọ ya ka ọ ga-alụ ya gbasara ọkwa otu mkpụrụ nwa achọkwa m agma m isi ọgwụkwala ihe m na-ekwu ya rụwakwa otu ha. All right, thank you very much. This is Chief Imo and his crew.
We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.